ndewonu ndị be anyị daalụnụ. Asị m kedu ihe na-eme, abịa m ka anyị tapie okwu ọnụ. Kedu ihe bụ alụ n'ala Igbo? Kedu ihe bụ alụ n'ala Igbo? Anyị chọọ ka anyị mara ihe bụ alụ n'ala Igbo. Kedu ihe bụgasị alụ? Nwanne edinene nwanne, nna edinene nwa ya. Ịnọlụ na nsọ di ga-ama ndine gị, ịma ntinye ọnụ n'ihe mmadụ ji bụrụ nwaanyị. Ọ bụrụ ya ndị be anyị, nwaanyị ata na mmọnwụ, nwaanyị aba na mmọnwụ, nwaanyị akwụchine mmọnwụ iru na ọtụtụ ndị ọzọ ma amarọ. Ya bụ biko anyị chọrọ ka anyị mara ịmara ihe bụ alụ n'ala Igbo, idegodie ka anyị mara, maka ọtụtụ n'ime anyị amarụ ya. Nghọtago? Ya bụ ihe nchọ ijukwa abụ onye jiri aka ekpe lie nri, ya bụ aka ekpe na aka ekpe ọkụ ya. Aka ekpe, ana m evido onwe m kịta and your safety na aka ekpe na aka ekpe m na aka nri m, maka ụfọdụ ga-aghọtafe n'aka nri ebe a na ị na-aka nri na aka ekpe. Na-ajụ na-asị biko onye jiri aka ekpe lie nri ọ bụ alụ? Anyị na-ajụkwa na-asị onye Igbo nwoke na nwaanyị ya bụ onye Igbo ọ kụzirelu nwa ya Igbo, ọ na-asụ n'ụsọ nwa ya sọ bekee, ọ na-asụ n'ụsọ nwa ya sọ bekee. Ọ bụkwa onye Igbo, nwunye bụkwa onye Igbo, mana ụmụ ya da anụ Igbo anụ. Ọ bụ alụ? Ọ bụ alụ? Ọ bụrụ mmadụ iji aka ekpe lie nri na mmadụ ya ọ da-asụ nwa ya Igbo, kedu nke kabụla alụ? Kedu nke kabụla alụ? Anyị chọrọ ka ị mara ya, ka ị denye zaa ajụjụ a direct. Ije na-eji kọba ihe ọzọ maọbụ siba ndewo maọbụ nwaanyị ọma maọbụ ka eke ime mba. Unu agbakwa n'ọsọ, oluo na omume onye agba n'ọsọ. Ọ na-abụ oluo na nke ọdịnala omenala na ntọala Igbo, unu kuoro ọnụ, unu na-ekubere ọnụ na nke ahụ, unu adịghị etinye anya na ya. Ya bụ mmadụ iji aka ekpe lie nri ya na mmadụ asụrụlụ nwa ya Igbo, nwa ya da anụ Igbo anụ, nwa ya bụkwa onye Igbo, nwunye ya bụ onye Igbo, nyanwa bụ onye Igbo, mana nwa ya da anụ Igbo. Kedu nke kabụla alụ n'ala Igbo? Tomi onye asụrụlụ nwa ya Igbo, nwa ya da anụ Igbo, ọ kabụla alụ? Ọ kabụla alụ maka gịnị? Onye anụrụ Igbo ọ ga-agọnwu ọjị? Mba, ịgba na ọjị ya da anụ Igbo. Onye asụrụ Igbo ọ ga-amanwu omenala Igbo, ọ ga-amanwu nsọ ala Igbo. Ma onye anụrụ Igbo na ntị, ọ na-akwa anụ Igbo na ntị mana ọ bụ onye Igbo, ọ ga-agbanwu ntọ na ana, ọ ga-agbanwu nsọ ana? Mba, ọ ga-etinwe Igbo ijele, ọ ga-etinwe akwụ na-eche enyi, ọ ga-agụnwu egwu Igbo? Mba. Ya bụ mụnwa na-ekwu na-asị na nwoke Igbo ọbụla ma nwaanyị Igbo ọbụla bụ onye Igbo akọwarala nne ya Igbo, ọ bụkwa alụ. Na-enu rizin nne andị gwanụ m ihe bụ alụ, gwanụ m rizin, gwa m ihe aka ekpe ji bụrụ alụ. Anyị chọọ ka anyị mata ya. Ikwuo ihe bụ alụ, ikwuo ihe o ji wee bụrụ alụ, maka ekwugo m kọwa anya ọ bụ ọkwaso alụ ijos gawa. Ya bụ ihe m na-achọ ikwu bụ na nwoke nwaanyị tụpụtara aka wee na-ede ihe na nsi onwe m foto. Safety bụ idebe isi onwe gị foto, isechi onwe gị foto ma ọ vidio, isechi onwe gị foto ma ọ vidio. Aka nri ga-atọ ọnụ ọbụla aka ekpe, aka ekpe ga-atọ ọnụ ọbụla aka nri. Ya bụ ọtụtụ ama akwa. Ya bụ ịbịa mmụọ isi mmadụ tụfie akwa na-avụ ya asụ. Ọ bụ akpụmasị. Ọ bụ akpụmasị. O gosiri nwanne, o gosiri love, o gosiri ịfụnanya. Ịya ndị jụrụ ajụjụ si ka ezi ebe aka nri gị gaba, ndị ahụ nwee lọkụ, ndị ahụ nwee love ebe nwanne fanọ. Ọ bụ correction. Mana ndị bịa si tụfie akwa bụ ọ bụ condemnation. Mana ọ bụrụ na ị bịa si tụfie akwa na-egekwa ntị ka m kwuo. Ọ bụrụ na ị bịa ebe anyị na-ese vidio wee si tụfie akwa wee buo ọnụ, chere ka m gwa gị, ọ bụrụ na nwa gị ada anụ Igbo, back to sender. Ọ bụrụ na ị da asụrụ nwa gị Igbo, back to sender. Ọ bụrụ na ịsụnugo onye Igbo ibe gị bekee, back to sender. Ọ bụrụ na ị na-asụrụ nwa gị sọ bekee, back to sender. Maka na ịbụ alụ, ị na-achọ onye bụ alụ. Ịbụ alụ na-achọkwa onye bụ alụ. Maka na gịnị? Ọ bụrụ na ị so eme ntụtụ, asịsị kpọpụta mmadụ na o mee ntụtụ ka atụ onye iche, ị kwesịrị ibu ụzọ tụrụ iche, ị kwesịrị ịkwanyere onwe gị ugwu.
mara na ọ bụrụ na isoro ọrụ nwa gị Igbo na ị na-eme alụ and ife onye mere alụ onye ọbụla mere alụ ịgba nkwu okwu ị kwesịrị ikwu okwu ị kwesịrị ịma izrat ị kwesịrị ịgawalụ maka na ibukwa alụ nke gị ibu nnukwute alụkwụ nwa dọbụla alụ ka ibu ma ọ bụrụ na ide asụrụ nwa gị Igbo ọkwa ifụrụ ndị onye ọbụla tụpụta aka dee ihe wee setụsị akwa maọbụ alụ maọbụ ihe ọbụla ebe m si onwe m vidio aka nri wee tọọ n'ọbụla aka ekpe wee tọọ n'ọbụla aka nri maka na ọka vidio si eme ma isi enye onwe gị ịtụpụta aka dị enye ọ bụrụ na isi nugolo onye Igbo gị ibe gị bekee ịmara na ebu dọbụla alụ ọ bụrụ na ị na-afụ ụmụaka Igbo ụmụ kelekele ụmụaka nne na nna mụ ndị Igbo mụrụ ị na-asụlụfa bekee ịmara ị na-eme alụ iwee tụpụta ọnụ bịa setụpụ akwa ọ bụrụ na ị mụrụ nwa na-asụrụ ya sọsọ bekee ọsụ nụrụ Igbo ọnụ nụrụ Igbo iwee tụpụta aka bịa dee ihe o nwere ndị maara na fa dị at fault many the guilty of ịsụrụ nwa fa bekee many the guilty of it mana ị na-anya ị na-eghele ịga iru maka ịma na ịdị guilty ị nwere m bịa condemn ebe mmadụ ịzụrụ ori mmadụ zụrụ ori buru ụzọ tupu okwute ichezosie nke ahụ ichezosie na ị na-asụrụ nwa gị bekee na ọ bụ alụ ka ị na-eme na ị na-ekpochapụ agbụrụ gị na-ekpochapụ agbụrụ Igbo ị na-ekpochapụ agbụrụ gị na ịbụ onye ilo ndị Igbo ịma na ịbụ onye ilo ndị Igbo ma ọ bụrụ na ide asụrụ nwa gị Igbo ịma na ịbụ onye ilo ndị Igbo onye ahụ ide asụrụ asụsụ obodo nna ya ka o si ga-ama ihe bụ alụ ifuru na alụ nke gị kwọ nwa ọkwa ifuru na alụ nke gị kwọ nwa n'azụ alụ nke gị tụrụ ime mmụọ nwa ya bụ bido taa sụbalụ nwa gị bekee sụbalụ nwa gị oyibo ọ bụrụ na ide asụrụ nwa gị oyibo ọ bụrụ na ide asụrụ nwa gị Igbo ife onye ọbụla na-eme alụ ma ọ na ọ dị na-enwe ya ma ọ bụ na o meli nke omena bụla alụ ịnọkatakwa na tụpụ ọnụ maka na ị na-emekwa alụ nke gị ya bụ gbara ọgwụ gị nwụọ okwu ya n'onwe gị ugwu ma ọ bụrụ na ide asụrụ nwa gị Igbo ifuru onye ọbụla mere alụ n'ala Igbo ịtụpụkwa n'ọnụ ikwukwe n'okwu maka na ị na-eme nke kwa nwa onye ogili na-aka onye okpe ya ọnụ gbara ọgwụ gị nwụọ ihe niile ha mechichichi ọ bụ so condemnation ka ị na-afụchata ị na-enyo ebe niile na-achọ condemn ị ga-akọndem mmadụ ị kwesịrị ime correction ọ bụrụ condemn anyị mara anya enelene ma nke alụrụ alụ o nwere ndị ga na-akọrekt mmadụ with love ị ga-amakwa mana onye condemn oge condemn onye ahụ back onye condemn oge condemn onye ahụ back ọ bụrụ na ịka ga-akụ nwụọ mmiri wee sụọla onye Igbo ibe gị bekee ịbụ alụ ma ọ bụrụ na ịbịa tụpụta aka wee dee na aka ekpe bụ alụ ka aka ekpe si bụla alụ kọwaa ka o si bụla alụ onye bụ unu na-etinye ihe n'ọnụ nwaanyị nọ na nsị ya ịmara na ọ bụ alụ ịmara na mgbe gboo nwaanyị adịghị esiri dị eli ma ọ nọ na nsọ anyị mana ị na-eli kịta nwunye gị nọ na nsọ ihe na-ejekwesị nri osie nri butere gị ị na-eli enwekwa na ọ bụ alụ ya bụ ka ịmara ya taa malia echi ikwu amaghị ibe ezie